Govano Soludo adịgo ndị ntorobịa na steeti Odo ka ha were ohere ọma dịgasị iche iche bụ nke wepụtara site na atụmatụ nkepụta akụnụba wee bara onwe ha uru. Govano Soludo na-ekwu nke a na-agba nke abụọ nke ihe ngosi ekike Anambra Fashion Expo AFE 2023 nke isiokwu ya bụ ikepụta ihe mmadụ ji aka ekepụta ndị oyibo kpọrọ Creativity Unleashed. Ejike Abana kọrọ akụkọ a n'uju. Ya bụ gọvanọ bụ onye ya na nwunye ya bụ Nnọnye so bịa ya bụ mmemme igosi ejiji. O kwuru na Ngosiputa na-egosi na steeti a na-etinyewanye anya n'ebe metụtara ejiji iji wee dozie ọnọdụ akụnụba nakwa omenala. Ya bụ mmemme bụ nke ejiri wee gosipụta etu steeti a si eme nke ọma n'ebe metụtara imepụta ihe ejiji nke ndị dị iche iche gosipụtara aka ọrụ ha. Ọkammụta Soludo kọwara na ya bụ mmemme bụ otu esi enyochapụta ọnatarachi nke ndị ntorobịa nwere ma nyekwa ọrụ nyegara ndị na-enweghị ọrụ. O kwukwara na ọ dị mkpa ka agba mbọ na-egoro ihe ndị ahụ emepụtara na steeti a ma ọ bụ na Naịjirịa. Onye chịkọbara ya bụ mmemme, Nwaada Adaora Soludo nke Ọra Brand, kwuru na eji ya bụ ohere wee na-akwalite mmekọrịta dị n'etiti ndị na-emepụta ihe ejije, ndị na-egosipụta ihe dịgasị ebe dị iche iche, mba dị iche iche nakwa nhatanha dị iche iche bụ ndị gosiri ihe eji mara ha na ya bụ mmemme. Ihe ndị pụtara iche na ya bụ mmemme bụ mgbe ndị FP Designs bụ ndị akpọrọ na ọ bụ ha meriri na ya bụ ngosipụta nke ọnụego ya ruru $1,000,000. Ịgba egwu na ịgụ egwu na ihe ndị ọzọ bụkwa ihe ndị emere na ya bụ mmemme. Ndị bịara ya bụ mmemme gụnyere onye osote gọvanọ steeti a Dọkịnta Onyekachukwu Ibezim na nwunye ya, ndị ESCO kansụl nke steeti a nakwa ndị na-ahụ ihe mmepụta ekike n'anya.